O nwere obere aja nsị ka m kụziere ọnụ tata. Ịma na ọ na-abụ a na-ekwu okwu aja. Ụfọdụ ndị a na-eche na aja bụ one specific action or something. Dịka nsi wee na-ekwu, aja bara ụba. Aja is simply giving out something in expectation to receiving something, or giving out something in appreciation for something already received. That is aja. Aja can be offered to more through humans, through the elements like water, like aja and all that, and also through animals, through trees, through plants. Ihe anụ abụcha element mmụọ si ewere aja. You know what you na-ekwu? Aja bụ way of generating spiritual energy and currency, which you or she uses to offset your spiritual debts and bills. Now, this simple exercise I'm going to teach, it is very simple but may be difficult for a whole lot of people, especially when you are in a place where you don't have access to the material. So this teaching is not for everybody. But if you listen to it and you can get the materials and you can do it, then just go ahead and do it. Now what you know? So I don't have all the materials here, but I'm just going to demonstrate. You see this? You see this? If you can get it, ihe bụ ụgbọ amala. Ya bụ ụgbọ amala. Ya the big one. Okwa ndị n'aka nke a ibu depending on the size onye atụrụ ya ji wee tụ ya. Efọrọ ya. Ihe anụ represent ụgbọ. Ụgbọ. It represent ụgbọ. Ịmụ ihe bụ ụgbọ. Enwere ụgbọ mmiri. Nwee ụgbọ enu ana. Nwee ụgbọ enu. So this ụgbọ represents both. You can use it to represent ụgbọ mmiri. You can use it to represent ụgbọ ana. You can also even use it to represent ụgbọ enu, depending on where your expectations are coming from. You understand? So remember what I always say, that more understands action, signs, symbols, demonstrations. That is what they understand most, better than spoken words of man. All these things are symbolic. Abụna ị ga-enwetenwu ihe a for ihe a na-achọ iguzi ọ ga-adị mma. Just nweta ihe anụ a. Iweta this one. Ihe anụ a bụ the paddling stick. Eji paddle the boat. Or you can call it the steering for vehicle. Maybe ụgbọala. You may call it the steering. You know, used for navigating the ụgbọ. Iwotia itinye na the ụgbọ. Then, ihe anụwa bụ nzu. And iweta nzu, ihe the normal usual nzu na afọ n'afọ egweta. Ihe anụwa bụ the type they call nzu nwa. Mana ọ ma na Ezinwa Anaedo na ede kwụsị na nzu bụ nzu. In the language of Ezinwa Anaedo, there is nothing like nzu nwoke and nzu nwa. Nzu bụ nzu. This is nzu. This is nzu. So any one of them you get, just break it, and take out like 4 pieces, small one, like 4. That is obli one or garden over like this. Just break it, take like 4 pieces from it. It's near n'ime ha. Ofu mbu ọjị Igbo. Itinye ya n'ime ya.
iweta akwa ya native egg iweta ya itinye ya na ya iweta edo just gbajite edo obere. This is edo. We can gbakere ya obere like this. Obere like this is enough. Itinye ya. Drop message on WhatsApp, please. I'll respond to you later, please. I'm on live video. Drop message on WhatsApp, voice notes. I'll respond later. Thank you. So, iwote edo, itinye ya. Iwote cowries. Ego ayoro. Iwote ya 4 pieces, itinye ya. Iwote jecho 50 kobo. Kwema 50 kobo. 50 kobo, the old Nigerian kobo. Ndawo na azụ ya na-ese ya ọka. A na-ese ya ọka. And my dad like iji that money will achụ aja. It is very unique and symbolic to me. Especially that ọka done here. That ọka done here. So get that 50 kobo. Mkpụrụ eno, itinye ya na aja. Then I go and find ego mkpopu. That one name hold n'etiti, obere hold n'etiti. Wote ya ofu. Itinye ya na ya. Itinye ya na aja. Then wote mmanụ anwụ. Mmanụ anwụ ya adị ya. So, all these materials, ibugodo ụzọ iwete this empty ụgbọ. Iwere ose ọjị chaa ya. Ka igotere ya n'afịa. Jochakwuo onwe gị ụtọ ose ọjị tụfuo. Jochakwuo ma nka. The steering. Jochasịa. Iwe were this ụgbọ a. Iwe kwuo okwu. Ikwuo afa gị. Cheta na m ada ekwu sị na afa gị bụ ife the code iji akọnet na mmụọ ọbụla na aja ọbụla ị na-achọ. Afa gị. Afọ onye bụ afa shie maka ndị na-achọ afa shifa. Maka anyway, that one is old stories. Maka ndị na-akwụgharị na bedibia na ha achọrọ ịma afa shifa. That one bụ old story. Ezinwa Anaedo atụ akọ dịka akụkọ a. Ịkọrọkwu ebiakwutekwu himself, I don't listen to you. So that one bụ old story. So ikwu afa gị. Ikwu afa gị. Iwe kpọkuo chi gị. Kpọkuo mmụọ niile gị na ha. Kpọkuo ma ndị ichie ma aja na be nna gị. Kpọkuo mmụọ ndị ikwu nne gị. Kpọkuo ndị mmiri gị. Kpọkuo ndị ezinụzọ. Kpọkuo mmụọ niile gị na ha. Ịgwa ha na tata ka gị nwa bụ onye dị otu a na-aba n'ụgbọ amala. Na ị na-asị ka ihe ọma gị niile dụ na mmụọ, dụ n'aka nwoke, dụ n'aka nwaanyị, dụ n'ebe ọbụla ọ dị na ka a were ụgbọ a. Ka chi gị nọrọ gị na were ụgbọ a wee butere gị ya. N'ihe ụgbọ ọbụla ị nọ na ya, ị nọ were experience disappointment, shame and all that today you are stepping out of it and entering ụgbọ amala. Ife ọma ga na-emerụ gị. Idebie. Iwe were nya bụ nzu ahụ. Ikwukwu okwu. Go and ihe ị chọrọ ya. I will not give you all the mantra here. You are the one that know what you want. Ikwucha with nzu ahụ, that's 4 pieces of nzu. Ikwucha inye ya n'isi gị ugboro ịnọ, itinye here. All those items, each of them mkpọrọ ma edo, iwerekwa ikwu okwu inye ya n'isi itinye here. Iwere akwa ahụ ikwu okwu inye ya n'isi gị itinye here. Iwere kekwa ọzọ mkpụrụ all those money, ma nke ego ayọrọ, ma nke ego igwe 50 kobo, ma nke ego mkpọpụ. Were fancha niile ego ka eji akwụkwọ ụgwọ. Ego ka eji egote ife ọma na ihe ị na-ekwu okwu ya bụ ikpe ego ka ị na-ekpe. Ya ihe ahụ ihe na-egbochiri gị ụzọ na ego. Na ị chọrọ ka a bụpụrụ gị ka ego bịawa. Ka ego na-ehutere gị. Yọtago gụ amazi ikwucha inye ya n'isi gị ugboro ịnọ itinye ehihie. Kekwa ọzọ. Iwere ọjị ahụ. Iwere ọjị ahụ ikwuo okwu. Gụọ ama ihe ị chọrọ ikwu.
ikwukọrịcha ịwa dị ọjị ewunye ehihie asị nga na ịwa ya ewunye ehihie na ọbụla ọ gbara wunye ya enwe na nke tara and kekwa ihe ọzọ nkwụ ọkụ nkwụ ike ya adị ya ịgbachara obere nkwụ ike iwere ekwu okwu iwunye ya n'ime ihe wunye ya asọ ngị buru ya donye na ya nọ iwere shọt ịgbara obere ikwuo iwunye ehihie kekwa ihe ọzọ nkwụkwa weta mmanụ anwụ ya ozi the last one were mmanụ anwụ ahụ ihu ya na ya n'ihe chọrọ obi ife ọṅụ na ife ụtọ ka ife ọma bịawarụ gị onwekwuo mkpụrụ osisi ịfọrọ inwe ike bechara obere mkpụrụ osisi bee kịrịkịrị wunye ehihie asọkwa gị wujuo ya na ọjọọ ọzọ obere mkpụrụ osisi bee kịrịkịrị wunye ehihie inwe ike chetala granọt wunye ehihie ịghọta iwe buru ya isaida na ibudara ya mmiri mmiri na-ehu ehu iri ịdọnye ya n'elu mmiri ịnawala onwe gị ma ọ bụ na ibupụrụ ya n'ezi road path ebe ụkwụ na-aga agba gị na mmụọ na mmadụ na-aga n'ezi iruo n'ezi ịdọbịa weda ma ọ wee okporo ụzọ weda ma ọ wee ezi na-atọ weda ma ọ wee ezi na-anọ as far as ọ wee ezi ebe mmadụ na-aga ịdọwa ya there so each of any of them either to water or to ezinụzọ these are message channel portals ịdọbịa ị na-achịga azụ so then ịchọzie ị nwere ike excuse me hello please chat me on WhatsApp drop voice note there I'll respond to you later I'm on live video please drop voice note on WhatsApp I'll respond to you later please so ịchọzie ị nwere ike manya aka na agbawolu any currency note dị gị n'aka iwere ya inye ya n'isi gị ya ma iru ebe ị ga-adọbịa ịdọwazie ya iwezie the money nye ya n'isi itinye alụfa ịnawa bel imesịa be watchful of your dreams onwe ozi bịa na nlọ ichetara ịtụ ya ka ịghọta ife kwuru so ọkwa gị bụrụ nlọ ọchọwa onye akọwara gị ma ọ butewere Ezinwa Anaedo ọkwa na onwere ọnụ ịlọ don't worry imechala anya continue living your life agba m nọ nwe mistake ndị mmadụ na-ada eme mistake ya bụ achụrụ aja agbala afa gbasa aja achụrụ dibịa agbalụ m afa aja nchụrụ ka m malụ ma ọ gakwala aga ya wa attitude onye nwere ike describe as tata n'ife mmụọ tata childish ịchụrụ aja chọọ ka ịgba afa ka ịma ma dị aja ma ọ gara aga don't that sound childish to you? Of course it does to me. It's very childish. How can you be going to dibia ka ọ gbara afa confirm ọlụgo aja ịchụrụ na mmụọ? What is the relation? Ka the purpose iji wee chụ data aja? Nwanne chụọ aja ịchụla na aja mgbara gị na just once ị dọwara ya na the portal ebe ibupụrụ ya na mmiri ma ọ bụ na the reason o ji wee bụ na ndị gboo na-asị ka ịchụpụ aja ga-enekwana ya n'azụ na wala onwe gị. Do you know the reason? Nya the reason na-akọwara gị ife na gị nwa onye chụrụ aja jekwa gbala afa gbasa aja ịchụrụ ọ bụ na ịchụchala aja nekwa anya n'azụ. That is what it means. Ịchụcha aja ejekwukwa dibịa si dibịa gbaala m afa ka mma ma aja ma ọ gara aga. What you just did bụ ibupụrụ aja tụgharịkwa n'ekwe anya dị aja ibupụrụ anya. Mana ndị Igbo agbana gị ibupụ aja, turn your back, don't look back na wa be gị. What it means bụ chụọ aja ifela aja nkụziri gị na ibupụrụ anya ya dọwe ọnụ na mmiri ka ibugara ya kpam ịdọyela anya na mmiri. Onwe ozi business ijikọrọ gị na aja. The only business ijikọrọ gị na aja anụ bụ na mmụọ ịchụpụrụ ndị chi gị nọra gị na ha ka ọ doziri iderivers gị ozi iziri na aja maka ozi ka izipụrụ.
got here neku. Once a dollar the be bupulia, go and continue living your life. Go about your business. Forget about the aja. Yeah, jabawa fa ke mama jogaraga. Stop that childish attitude. You got here neku. Chupu aja, chefuo di aja. Chefuo ne ifla. Echula ane apotakwa echi. O mekwa gị n'obi na ịchọkwa ịchụkwa aja ọzọ nwanne chụpadokwa aja na-aga n'iru agba m na Ezinwa na-achụ aja everyday ọbụla nteto ọbụla tata nche ịchụ aja asị m oke achọrọ m onye aka nhapụgodo ịfụrụ aja nke nchụrụ n'ụtụtụ echefugokwa m ya o I don't forget am nchụrụ ana aja nchefuo ihe I have sent a message and I keep living my life gbasahozere m and eventually mmụọ ga-edeliver m the message oge nwetara m the result. You got to so chua aja chefu aja and keep living your life. Let the aja bear fruit through the works of your hands and the step of your feet. Go continue what you are doing. As na dibi ona gbalo afa ke mama aja echilo galaga. Anyway, ka anu abuchi onya dey enjoy. Ezinwa amakwa ihe ọ na-akọ yiri. Don't mind Ezinwa. Bye bye no. Inweta ozi a biko pinye aka na share button tụsa ya. Ịchọkwa iso ya na Yasara ka ya na-emewe na nkwa. Nwanne echi bụ Thursday bụ nkwa. Ishi so la chat ya na WhatsApp 08032477868. Nwanne tunye something at that salaka for your own good. That mama. Yes, you can do this on behalf of somebody. You can even tell Ezinwa to do it for you. Ma marakwa isi Ezinwa mere gị fa na ọkọwalụ gị. Ị ga-akwụ ya ezigbote ụgwọ. The services of Ezinwa are free, but my teachings are free. That is one thing people don't understand. The Ezinwa you are seeing on social media, on Facebook and YouTube, giving free teachings, is quite different when you come to me in boss to contract me to do something for you. My services are expensive, but not too expensive anyway. Because I'm a Monday, I'm a honor services in 10 naira, and I'm a Monday 30 naira. But if you come to me in boss, expecting that na service ya ndozo itata na rent down na Ezinwa for the Christmas na enye nkuzi for free, therefore no ga emekwazi m nka for free. Ibia na boss, I will shock you. Maro to heretic ya shock mmadụ. I go shock you. The services of Ezinwa drop free. As a matter of fact, they are expensive. Because my services are worth it. So ese mu mere ga efe na ị ga-eweta nnukwu ego. And the man gbakọ mbịa gbere m calculation si m Ezinwa akwari material na-erughọ 1000 na ka na-asị m nye ga ego na do otu a. Ngwa njiri aka o ji eme ya. Ekelekwe nga. Daarụ ka ọ dịgodụ.